Uwatola konuja Akonuja maka Akonuja kenye Akonuja maka Akonuja kenye penumwa Akonuja maka Uwa konuja demma Akonuja maka Uwatola konuja Akonuja maka Akonuja kenye Akonuja maka Akonuja kenye penumwa Akonuja maka Akonuja kenye Akonuja maka Wadi ya wende munu Asola fupi Wabena di sonde Waja wafana na mu Akajo freku ni mana mbaya Network ndegu ndegu Wadi ya wende munu Ene ne wita munu Biko nya ya lisini wanne ka ala puwa nunu ka ala puwa nunu ema no na bible na buno buria aka punyara puta ogongo dios ekume wala gwegala asola za dolima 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 Ice. Akonuja maka Akonuja kejebenwa Akonuja maka Egwanjibenwa yabegunjibe Akonuja ayo ifonyezu ebu ego na me elu ahụ egwanjibenwa ebegunjibe ojogo na ya nọ ka mmanwụ ifonyezu ebu ego na me Akonuja Akonuja ewe kenye bienu kodeze ma o Iweluja ni mele no wabalawaje elowa o Egun soli Aye muo kosiade kaisiame Ayo ojogo yoyo Ayo mama nemu kosiade Akanaka o tegbeli mu o ogwegun Wanduwa akanaka tegbeli mu Akanajibu tete ya begun eluwa ogo wejenu kosiade jesi mi e o Akonuja eyijebi owo Akonuja o Wanya nwuja neje no ya demma ode manu ayo Akonuja kemuja tebu Akonuja kemuja gwegu lelu Kanjibia Ogbonu wele ko ma fe were Akonuja tete elu Akonuja kejibimu So Uwatola Akonuja maka Akonuja kejibimu Akonuja maka Akonuja kejibimu Akonuja maka Akonuja maka
akọnuje ka ije bi ụwa o akọnuje ka ije bi elu ayo akọnuje ije bi elu akọnuje elu nwanne nwere ole ka na-atụ kedebosi amụtiwe egwu njibie n'ebe egwu njibie egwu njibie ajụjụ aka mgbe ojibie nwanne nwere ole kedu unu ebe ose amụtife ka njụ elu ayo osi abe waburo mmadụ na-eme elu ayo dị na-eme elu akọnuche kere egwu m emuje bi ụwa m akọnuche ọgọdụ n'ụwa ejebe nwere akọnuche iwe akọnuche na-elele mbido na mazi ebe o si bịa n'udo ayo akọnuche ejebe inu ma ayo nwanne m amarife nkebe nwanne m amarife nkebe uche bakunu akọnuche ga-ejebienu onye ọbụla yuzo nọmba 6 ihe n'elu ụwa nọmba 6 onye ala nanuche ya ga nọmba 6 gị mana ihe melife n'elu ịgba abala na ebele ndị zombi bịa egwu amụbele ahụ egwu nsoli egwu njibelu n'ebe egwu njibịa ayoyo emugo si ade ka ise miye o esola ubi wajenu emamarife ngemenu aye jizode tuwa enu wa muwo ohun wa kedele fagebe wesikike abanu ekungu akolu tege inu onye na go na wele akolu te we bezie o ayo osinyade onye na ru olugbo onye na-alụ olugbo nwere akọnuche nweburu ị na-alụ ọrụ aka nwere akọnuche nweburu ụwa ayo moko si ade akọnuche omibaba egwu na-abịa egwu amali marụ n'ụwa anyị ejizi arụ ọgwụ obido okwu n'ụka jụa onye chọrọ okwu na-etele ya gwuo okwu ihe agbala ogwu ọzọ nụ ayo amaka mmiri ezo na n'ezie n'ọya ama isi mbelemba ayo egwu ekwumekwu egwu nsoli ayo mama me ice weka iji egwu anu oro si ti kun anu kanu nnoru ko fozo nu eleni ri mba odogunu mo won message ni oro si be me keje ku okwu enu
akonu cheke mo wan na bono buru ya ama kamila mo gasi na kiki adia na aru ni ama tefi ataru ijo ka lo di aru ku na bono buru ya Uwatola akonu Akonucha maka. akonu cheke Akonucha maka. akonu cheke Akonucha maka. Iwa akonu chojima Akonucha maka. Enene wita wale mwe Egwa jedu Nebe kujibia Itambanu Wanoruke fozobe Ayo Enene wita mba Wita Wama walimu Ababu wako sibia nunu Doni wita Ayo Osibia Oisiawo Mba Enene wite mba Mbaba Ice Enene wite mba Talaburi elenu Odogun walem leje no talabu kaleje Oga putu leje no putu Obutelu leweli mu Ayo enenia itamba Oga putu talabu leluwa itamba Ayo bije Ice Wano gwaputu wa manemu goye Lelu wao Wama galenu Omugele nienu Witi Wano gwaputu Leje no marumame Makoli kolinu Ayo Lele wite mba Mama lagon Lele ya Wake galenu Maya marozi mamia elele wala munu mbelema aye ko sinyade aise mieo aye ayo mbide wakabutu lejenu wabatamu Jegu wanoru kanu Jegu Elele wite Wanoru ka ofogoba Obatawa ulelu weye Ojogo na eno kama Elele ye Konu cheke jebilu Ekonu cheke jebilu wage Obadezi amanu Elele wite mba Wajele wakuwamu Obuni mamigu Ojeli eje Ayo koko Elele wite Wabu migu Ayo mamambo Ojeli wakuwani mamigu Togu eluwa Ekun walem wanoruka ele wakunwa Ayon demu iberike uweruke wanatuyale Ayo eba wokosi wanatazia newelimu Ayon demu kosi ade Wamolesi kutaloka na wefunyeje ekun walemu Wamolas, akenda kwa mutelifunya walemu Nigeria youth Aye, osinyade, yeguweta Ayo, nemu ekosiade nu Wayo Ejeku, wanoruka, webawo
gbakọta ọkada na-ezie nwekọta ọzọ ogote ji ya nwanụ kogolu ndete ọgwakonuche ogote ọkada kote nwanụ edebezie akonuche oji nwanụ akonuche eji enenye wite mba alata ebe akwụkwọ masịrị ọkada nke ya nwekọta ọzọ onye gị bụ agwakọ ya m na-ata kanyeligwara ya enwite ịmalụ ya dụdịa ka njụwa gị ya ayo ọ bụrụ mmadụ nne m ọrụ chineme eneli ya itemba egwu nwa nọrụka ọkara ọgọgbasị ọ na-enyelu ndị mmadụ akagwu n'ime obodo mmemu enwelu egwu nwanne m ahụ ebe ahụ ka egwu ego oji jute ogwe ego onye ma Lagos ka na jetu eke ya n'ala ahụ nama Lagos ka eje zụọ ọbịa n'elu ụwa eneli ya wite mba nwanne m eneli ya Lagos kolu gbanwekolu batụle gị welu ebe ahụ gosi nama na obodo ibonu Kenya ebe ahụ ka ọ na-abụjebizeli ekwu nwanne m n'ezie n'otu Kenya anata Nigeria ekwechi mgbosi ọ na-anata n'ezie na ọ mara mma ma ajụrụ okwu ndị ọnụ eneli ya wite mba anata nwere nwanyị egwu mwo ka nji bịa onwe m tọbere nwe ya ụmụlachi egwu nji bịa nwajekwuwe eneli ya oge na-achịghị sagala n'ụwa eneli gị na-achịghị sagaga eneli ya nwe mụta na ụmụlachi nwanne m na-emu oke ose n'elu ekumekwu egwu nso ọnwa akwụkwọ mụta n'elu ụwa m ayo ice degwu enwe nọrụkenu eneli ya nọdụ na Naịjirịa kwetiri ize onwe yọmachie ya n'ugboke m ya ugboke m onwe yọmachie ya jekwuo onwe yọmachie ya ayo onwe yọtachie mmanụ degwu nwanne m degwu nwanne ọka na nlọdụ anụmụtata lelọdụ ka ọbụzila onwe ya walugwu nọ walugwu asị degwu nwanne m nwanne ọka nnọkọ fọlọva enwere m mmụọ ayo netako na luje mmalani welu nọ olu na-enwele m lụọnụ unu debe ebe ahụ ọlụlụ ụlọ ebe emuli ya ayo kokoko ayo ejekwu moto ego na-agbazi maida kegwu ego na-agba n'ime asara ayo ego si ade maida dọbụ eze ozugbo ayo ejekwu onwe nnọta nwanne m ayo ego si ade onye titelu ugbo eneli ya
jegwuo n'ọka ife onye zụlugbo na-eme Westman yọnchaguro na ele Westman na-ekwu n'ọya ọchịchị ọ na-ewori ejekwu nwanne m mmekene ejekwu nwanne m Westman egwu njibienu yọnchaguro egwu njibiwa yọnchaguro efresh club ayo n'ime asabado ka ọ dị ememe egwu nwanne m ayo azola mbi nwunye ejegwu egwu ka njide achalu ugo mma gbala eje mme ekele achalu nwammeta obodo eze isi enuge ezioliakụ eje mme ekele youngest wife nwunye ejegwu n'ọka enelie itebe egwu ọlọka egwu nsoli ayo oko ayo oko deni jove tona mekene n'ọka enwere imuwe nnọkọ fọzọ ibe onye tụlụkọ na mba ayo elijove na Abuja dị na-atụ aka ugwugodegị egwu oyibo ayo ọlọ́dún ìjẹ̀kọ́ yẹn sì ní kẹlọ́gbìn wọ́n á nọ̀rọ̀ kanu ọ̀wárẹ́sẹ̀ ọlọ́dún ọ̀gá àdìlẹ̀ mmanụ wọ́n á nọ̀rọ̀ kọ́ fọ́jọba ọlọ́dún pé ezuru kọ́ na ẹ̀mẹ́ mọ́ na adịghị arụ n'unu na sola bi correct man wọ́n mú ọtí sí bíá correct nwa wọ́n mú india iná lùjẹ́ bí correct yóò nálù nwanne Chris muda enweli mu njaya ekene leze mekene
kwuru n'enu onye ji egwu n'ime igbo dogwe kene nwanne m anyị nọ ka mmanwụ onye ji egwu n'ime igbo nọ mmụvele na nugo ekore babanu ore baba nje ya kwale o paji melezo buleze o paji melezo buleze o egwe mu kanyi bi ayo mama nem ayo Ice, that's all I feel. What was it you one young was moon of a la Antonellian Young Chagro Press Club. What was in your garden, man? You made out, you must have ọ̀rọ̀ ṣe bá àkọ́dí ẹ̀ mẹ́mẹ́ àbúrò rẹ̀ ló lẹ́kùn sí. Kenneth lẹ́sẹ̀ mẹ́kẹ̀nẹ́ ìyẹn wọ́n rà ìbọnyẹ tulu kọ́ nà mẹ́ ọ̀nyẹ́rì rẹ̀ ọ̀jẹ̀ ní ìgbẹ́. Kanyi bia Kenneth lemo mekene anyeni ngwa wozedi nyeni gwa baliki Deme neli wala o aido araji ibanya tuko neme aina tiyewi araji tuko neme aina tiyewi tendo duku ale ti wanlem agonu ma oha kane deje mekene Sidera mai fanya turbo na me ayo kokoko kendo walem mbekele ngore kendo walem rani walem leja na tinge yo sola vubi Kenneth amekene Young Chagro, let's go for your Macendo Walem. German, never even wapu, but it's in a worry wood, then you don't. I call you take it. Then no one, I'm more about Nano, it do my neck, let's go there, on a dinner room. Aye, kosiane, nemo. Aye, kosiane, ekumekumwo, ekunzoli. Ko, mwenye nokamau. Jidogo norano. Wanora madu na me jidofe Anato bodese Osifia Nato bodese Osifia Eri nomo Wanora madu na menu Jidofe
ayo obodo m egosida na-eme ekene gosi na ibanye tụrụkọ na-eme egosina na ndị so na-ekene ego bido ọfọ ọnọrọdogwu mmetụ obodo eze gị si n'elu ọfọ ya ayo gosi adị ụmụnne m trejọra ewu oge gbabunu yọm takiro ewu gị nwabụ onye bụ trejọra yọm takiro press club ọfọ ndị dịdọbọ ọnọrọ nwanne m etibugo dasị n'alụ etibugo dasị n'alụ ọgwa nwa na-egbo tibugo dasị n'ọgwa nwa na-egbo ahịhịa ụmụ eze ka o si binye ahịa ego si adị tibugo dasị nwa na-egbo no Mastodon eje mekenen Mastodon ayo omweze disiplinwa aye kumekuo aye dibu kibonye tuluko na man that's one level aye Mastodon kibonye tuluko na man akonuje agbọnutẹ o agbọnutẹ kẹjẹ bẹẹlu agbọnutẹ kẹjẹ bẹẹlu mẹ agbọnutẹ kẹjẹ ayé kọkọkọ ẹni tẹ wọlé mu agbọnutẹ o. Chas nwanne m nụ ọrụ nke nwa bụ sekretịrị Young Chagro Press Club na sola ebubi daalụ ma bọda na bụ na ọ bụrụ ya weketu iketu oge afọ nnọọ ogolo ibonye tuluko na-eme iketu ogolo eze ọmọgọ ayo eze ọmọgọ ibonye tuluko na-eme eze ọmọgọ ayo weketukwu anụ nwogole nwanne nna ochie eze mmekene unu mmemmụọ weketu na n'ụlọ ha weketu n'ezie mmekene agị nwanne m eji mee na mmekene na ya ebele ya ayo nwanne las mmekene na mmụbele ya ayo ezomọgọ mmekene igozie ezomọgọ n'azụ ọnụ mmekene ayo ọtọsi na-emeli mmiri elu n'ụwa ọtọsi bịa ayo egwu m nyebe egwu njibịa nne m ntị nwanyị nne m eze nwanyị bịa nne m eze nwanyị emụzọ m bịa ayo alụsị jebi na mkpụ lela alụsị jebi na mkpụ asụọla ebube ọmụgwụ alụa
nwanne m nụ eze omogo dogwu na mmụọ ọba na m nụ ọrụ ọgụma bụ provost ndị dị yọcha club press club n'ime delta na abụnọbụrụ ya sola bi ayo mamanu egwu ji bụ nwa ebe egwu ji bịa egwu ji bịa ebe egwu ji bịa ojogojogo na mụ nọ ka mmanwụ ayo ego ayi ekele wede sunobịa ekele wede sunubeke na ele ayo iganga woduwa nalu kanguwa niile woduwa ekele ame ekele iganga nwanne m iganga na aye go si ade na ele egwu nso eyo oiken ibonye tuloko na me ekene titonu ibonye tuloko na me na wale mu odogwu lejelo na tumata ya na lara wanu ekene kene titonu ibonye tuloko na me ona tumata ona lada wa egwu okenyo kaje bienu egwu njiya wanda sonde bonye tuluko na me igede nwanne yinu ayo igede nwanne mbo gandi oga sonde nwanne mu sonde nwanne mu sonde nwanne ma sonde nwanne mu sonde nwanne ma ekumekum tonne angola babu kona bilije ogani oga ibanye zulu kona me wada zuno alu wada zuno mekene ngo ayoyo asola bube wada wana munu magabu ni ara putano o Congo Dios ekume wala gwegala ayo kumbekumuo ay etuma ambekene tumilebunemu etuma eje mekene tumilebunemu alu tuma walem alolwa lana biti na mekene abiti walem go ayo abiti na mekene kumekum egusoli ayo landlord ewo give up abitinu abiti dalo ni bonya tuloko nebe ona je arunu ayo umwe wele mu gosi bienye go sababu abiti dalo na mekene ojogo na eno kamawu aye gosinyade kaise mie mwadi kosade meye kese menu mili malugo noche kugaruwo aye nu ndodumwe siwelu nwa
mmiri malụ na ọ na-atụ uwe agụ onye manife kasị n'ife melie ekwumekwu egwu nsonye mmadụ emelife kasị n'ife melie nkwenye na-alụ nke bụ onye abụ ọbịa nkwenye n'ogwu anyị nọka mmanwụ egwu onye bịa n'ụmụ ka njem webanụgọ mgbanụgọ gwala ọbịa ọwatuwo ewuwo bịabịa ayo osi adị ice ayo kumekwe oye buti onye buti na ibe onye tụlụkọ na-eme onye buti na ibe onye tụlụkọ na-eme okwe nọ onye butikwu onwe nwelu ebe bụ kizibe mgbesaba bi n'obiwe na nkwuwe nwagadi nwanyị kpọrọ ọkani n'ezie ike ayo ndị ụwa basi abụghị egwejizie n'ụwa egwu nsori onye bute kenego mmiri dọkịta n'ezie m ekele egwu mere onye bụ nwoju ala onye ka n'ezie m ekele nwoke afọ ahịhịa onye ka na mme ekele nwoke afọ nwanne m go ahịhịa egwu oke nji bịa oliego n'ụkọ onye ka ibe onye tụrụ ọkụ na-eme oliego n'ụkọ enugọzi oliego ka na-ekwughị oliego n'ụwa onye ka mekelegbu onye na-elekwa benedictọdụ ma ahụrụla ya m n'elu ụwa ayo mana onye na-ekwu na ọnwa n'ifu ọ na-eme karịsịa ojogojogo na ya ayo oke njike nwere felu n'alụ ọgụ n'alụ oke njike nwere felu n'ọnụ wafọ niile na mme ekene mgbe niile nke njirika onye amị na-eje mme ekene akwa pa adị nwanne m ejikere fem right man ọrọzi mgbe enwere m kesi dị ụwa gị ndaalụ nwanne m kenebi eze m ekene kenebi ayigo gwakwaba ibe onye tụlụkọ na-eme ayo elebio emekene egwu enyibienu ka na-ebi azekwetenu bena azekwetenu ka na-ebi njibia ekwumekwu ka na-ebi ibe onye tụlụkọ na-eme ayo enwere imu ebe abụ ka isi wee bịara ebe kedu maka omeleka nụnụ nwafọlụ n'ọrụ ibe onye tụlụkọ na-eme nwaji ọfọlụ ya alụ nwanne Nnamdị omeleka emu meleka nwanne m achikelu ugbo na nwa ịrụ ada nwere m ka isi bịa nwanne Nnamdị mmelemba oge si na-eso ndụ nwanne m nwa eji m egwu ekene mmadụ ka nke si na-eso ndụ ọkọ ngwọ ọnụ m ma bụrụkwa ma ndị ga-adị ka echi na-eji ede agwụ agwụnụ ọrụ gị ma bụ okwu anyị ọnụ
no buria woni mu kisi bi wagene so life bi edi megwu ekere mmadụ ka ya dị ka obi ala mana no buria ma bo le ga dị ka etu na-esi ada agwa agwụ ịma na egwu ana nazi anụ ko te nwogo ọzọ na no buria na so life bi ide Akọnuche amaka.